USB driver mode. Ugochi na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kenye Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke mmadụ oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị ndị ochie ga-adị fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wee chọọchị fa obodo ụka bịakwa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mgbe ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya atụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị tata n'oge awa nke eziokwu ihe anyị ji wee bịa bụ ka anyị kọwalụ ihe niile ị kwesịrị ịma gbasara ọdịnala Igbo kedu isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ ọdịnala Igbo is holy and does not support promiscuous life. Yes, ọdịnala Igbo dị nsọ ọ dị akwado ibie sleeping around ọ ihe achọ ka anyị kọwalụ gị maka ndị ọbụta ataba izi ha na-afụ m afa mgbe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite afa nji wee chi ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa gbaa afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa agwana nke isiokwu anyị ji wee bịa mana bifo anyị gaba n'iru gee ntị na ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ na aja anyị na-achụ kwa ọnwa so ndị niile sonyela anyị na nke ọnwa Julaị ha niile eji m n'aka na ha niile enwetacha na ihe onyonyo maka nchịkọta ya bụ aja
ọ bụrụ na ị sonye na nke ọnwa Julaị mana ị nwetabụrụ nchịkọta ya bụ etu esi wee chịkọta ya na ya WhatsApp nọmba, chat me. Yes, tata kwa 1st of August ka anyị bidoro nke ọnwa Ọgọst. Later today, ndị niile sonyere na nke ọnwa Ọgọst ga-enwetakwa ihe onyonyo na WhatsApp ha etu anyị si wee bidie tata. Ha ga-enwetakwa ya na etu anyị si bidie na WhatsApp ha n'ofu n'ofu. Dere ka anyị gabazie n'iru na ike isiokwu anyị ji bịa. Ọ bụrụ na ị laikiri nkụzi anyị na-akụzi na Eziokwu TV, na ị laikiri nkụzi anyị na-akụzi na Eziokwu TV, and ị chọrọ ige nkụzi a na-akụzi na Eziokwu TV, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite, subscribe ka ị na-awọchi ya ka ị were enweta update. Nke ọzọ bụ ọ bụrụ na ị na-awọchi anyị na Eziokwu TV mana ị chọrọ ịda awọchi rewatch all our Nollywood movies on Eziokwu TV, gaa na my YouTube channel ebe a na-awọchi movie akpọrọ Ugochi tubelu movie productions. Ije ebe anwa ị ga-awọchi all our Nollywood movies. Nke ọzọ chọrọ ịkọwakwala gị bụ na anyị kreatiri new Eziokwu TV YouTube channel. Yes, obere oge ị ga-ebido nwetawa update ihe gbasara all our Nollywood movies emere n'olu Igbo ga na-adị ebe anwa. Nke ọzọ si bụ gwa ndị mmadụ gbasara Eziokwu TV. I can assure you, ụbọchị ọbụla ị ga na-enweta ihe nkụzi ọfụ na ihe niile ị kwesịrị ịma gbasara ọdịnala Igbo na ihe ị kwesịrị ime. Nke ọzọ, ọ bụrụ na ị na-esonyere anyị na social media handle anyị, maybe na YouTube or ma Facebook ma ọ bụ ebe ọbụla, metụ aka na share button. Ya gazie ka anyị gaba n'iru na nkụzi anyị ji wee bịa. Abịala nka nkọwalụ n'ụbọchị tata na ọdịnala Igbo dị nsọ. Ọdịnala Igbo, Igbo spirituality is holy and does not support mpụ na ọtọ nọ ndị mmadụ na-eme under the guise of ọdịnala Igbo. Ihe chọrọ taa bụ ka mmepe gị anya, maka na what you don't know is only a mystery to you. Ihe ị kwesịrị ịma, ọ bụrụ na ị mere ya, mmadụ nwere ike irie gị ọrụ, mmadụ nwere ike je kwuo ihe abụrụ ihe dị real, then wee ghọrịa gị, maka na oke a na-eri ihe onye mụ anya. Ihe m chọrọ ka m kọwala gị bụ let the bandage fall ka ị wee nwee ike mụrụ anya dịka azụ. Yes, ihe m chọrọ ịkọwala gị bụ ịmara ihe ndị a na-akọwa kwa ụbọchị ọ ga-eme gị ime afọ ọlụ victim. Mmadụ enwere ike iteki gị ọ na wee, maka na m gwara gị na ụfọdụ ihe mere ndị mmadụ ji ata afụfụ na ha amarọ how things work. Yes, ngwakwa gị na-ekwuru ya n'akwụkwọ Hosea 4:6, my people are suffering because of lack of knowledge, vision and understanding. So ọ bụrụ na ị nwere ihe ndị a, mmadụ nwere ike iri gị ọrụ. Ọdịnala Igbo nwere ofu onye bịara otu ụbọchị wee na-asị m n'oforo nwere ofu onye nwasịrị ya ka ị rụọ ọrụ ya ọrụ mmụọ, ka e chụọrọ ya aja ndị ọgbanje, mana ọ chụchara ya aja ndị ọgbanje a n'oge edina ka ike wee banye, ike sie n'ahụ wee banye n'ahụ, ka ya bụ ndị ọgbanje a ghara ịnachigata azụ, ka ya bụ ọrụ dị ya wee remain permanent. Onye na-agwa mmadụ ihe a bụ dibịa na-aghọrị onye bịalụ ka ọ rụọ ọrụ ya ọrụ. Ime ọ na-eze na-aghọrị ndị ọ na-achị. Nwanne, ụdị ihe na-etu a adrọ, ịghọtara ya? Ụdị ihe na-etu a adrọ, o nwere ihe dịka ụdị ihe na-etu a. Yes, spiritual power adị efe efe na ụdị anwa. Spiritual power is what you will earn by the way you live your life. Bidozie na-develop ndụ nke ime mmụọ gị step by step, tinye na-egbagota. Ikwekwa na onye akpọrọ ọrụ ọbụla ghọrịa gị, ịghọtara ya? Under the guise niile na-ene ya anya as a mentor, niile na-ene ya anya dịka onye akpọrọ ọrụ,
weda ma onye ahụ ọ na-alụ n'ụdị ụka weda ma onye ahụ ọ na-alụ n'ụdị ọdịnala Igbo, especially onye ọ na-alụ n'ọdịnala Igbo ka m chọrọ ikwu ọnụ ya because na m bụ mouthpiece of Igbo spirituality. So I'm an authority n'ihe gbasara Igbo spirituality. So I will tell you for fact, onye ọbụla sịrị na ya bụ onye akpọrọ ọrụ na ya na-alụ n'ụdị dibịa ma ọ na ya na-alụ n'ụdị eze nwaanyị rụcha alụghị ọrụ wee na-edimandị na unu ga-edina n'ụdị sensị ka ike ma ọ bụ ka ya bụ ọrụ wee gazie, biko gbọba onye a bụrụ ezigbo mmadụ. Ụdị ife na-eto adrọ yes ama na ụfọdụ amaala ka ihe na-ekwu, mana ihe na-achịkọwala gị bụ na a na-eri ụfọdụ n'ime ụlọ ọrụ maka na ịmarọ ọnya ka nchọ ka mmepe gị anya taa. Ụdị ihe na-eto adrọ ọdịnala Igbo spirituality is very holy and does not have room for ụdị ọtọna dị etu a. Ka nkọwala gị ọdịnala Igbo bido from time immemorial ihe niile dị nsọ. Ka m gwa gị, ọ bụgoro na ọdịnala Igbo mgbe ahụ ị ga-asị na ekuchi mmadụ, ọ dị na akwụkwọ ije na akwụkwọ Deuteronomy chapter 25 verse 5 ebe a ka ekwurie na nwaanyị a na-anụ n'ezinụlọ na ngwurube di ya, na ọ bụrụ na nwaanyị dị etu anwa na di ya anwa bụ na di ya nwụrụ na ọ bụ ọrụ nwanne di ya ikuchie, yes ọ dị ala. Mana enwere mmemme a na-eme, ọ bụrụ ihe na-ezo ezo, ịghọtara ya. So ọ bụrụ na o nwere na etu esi eme n'ala Igbo bụ ihe niile a na-eme n'ala Igbo a na-eme ndị okwu. Yes, ọ bụrụ na ihe eji eme ka nkọwagoro uru ya ekwesịghị etu esi eme, uru dị na ya eji eme mgbe gboo bụ na ndị Igbo kwenyelụ mgbe a na-anụ nwaanyị na agbụrụ si jee na agbụrụ bụ Okafọ Ike Igbo ka iji ebe a jee chọọ nwaanyị ka ibe zere agbọ, a na-akpọ ya izere agbọ. Ọnya bata na mmadụ bịa na be gị na ọ bịara ịlụ nwaanyị, ọ sịghị nna anyị na ya bịara ka ebe zere agbọ na be gị, ịghọtara ya. Mgbe a na-anụ nwaanyị bezon ka anyị jee na agbụrụ a, na agbụrụ ha anaghị ezu ori, na agbụrụ ha anaghị agba n'ilo, na agbụrụ ha na-eme mpụ nke a ma ọ bụ nke ọzọ, ịghọtara ya. A na-akpọ ya izere agbọ. Mgbe anwa a na-agba nju nwaanyị, ọ bụrụ ọkwa ihe ahụ ndị mmadụ na-eme kịta na-apịtọ na-enwe ihe agbara Abuja marriage, nwoke na nwaanyị nọkọta ebiri n'ụlọ ikwu na ibe amarọ ha ebido ebe a bido before you know it they start raising family, bido mụba ụmụ. Ọ bụrụ ya ọdịnala Igbo nwere usoro ihe ọbụla nwere usoro. Ọdịnala Igbo dị nsọ nke bụ na ọ bụrụgoro na ị chọrọ ịlụ nwaanyị, o nwere usoro ihe ndị kwesịrị ime. Abụrụ kịta a na-emezi ụmụ ihe ndị a and ọnya kpatara ahịa ji aghọ, maka na mgbe ahụ a na-agba njụ nwaanyị, ụfọdụ nwere ike ịsị na-enwere ike agba njụ nwaanyị adanye n'aka onye ilo. Ọnya bụ na ụwa aghasago. Kedu ihe ị na-agbachiri onye bịara ịnụ nwanne gị? Of course ịgbachieri ọma anụ nwa nke gị, o jezie ebe ọzọ, o nwere uru ị nwetara ya. Mana ihe niile abụ that high moral value adrosi mgbe gburugburu ọma dị ime anọkọtasị ka ije gbachiere mmadụ n'ụdị a. So ihe m na-achịkọwala gị bụ na mgbe a na-agba njụ nwaanyị, ọ na-abụ emegide wee hụta ofu onye si n'ezigbo agbụrụ wee bịa anụ ya, nwanne nwoke na-anụ ya. Ọ bụrụ na onwe ka nwanne nwoke ahụ si wee nwụọ n'ike, ka ịbụ nwanne ya ga-ekuchi ya bụ nwaanyị. Mana etu esi eme ya nwere usoro. Gee ntị ma gee ntị nke ọma, o nwere usoro. Usoro a bụ na nwaanyị ya nwere ka esi eme ya bụ mmemme. Mmadụ na one na one na ụmụnna ya na ndị be nke nwaanyị ga-anụ ya. Nke nwaanyị wee were ọkụkọ wee je nwunye ya bụ onye ahụ ọ sịrị na onye ya abụzi di ya, ịma na okuchie na ya, ịma na ihe ọ pụtara bụ na onye go consent. Adịghị emie na mmanya, maka ụfọdụ ndị mmadụ bịa ha na-akọ akụkọ gbasara ikuchi nwaanyị ka ha si ekwu egosi na ha ghọtara ka dịtị si eme. Adịghị amanye mmadụ amanye, kama na ịgbago na ọtụtụ ndị mmadụ chọrọ ịkọta ọdịnala dị afọ
achọzie inye dog a bad name in order to hang the dog. Etu ọdịnala Igbo si miewu na ịbịa ọ bụrụ na gị na nwaanyị ọ ga-abụrịrị na gị na nwaanyị adịrị mma gịnị ya ga-adịbu mma daiz mgbe nwanne nwoke ahụ nọ ọ bụrụ na ịbụ ezigbo mmadụ mana onye a bụ nwunye nwanne gị n'ọkwa ọdụ ka nwunye gị gịnị ya adịghị eme nke ọzọ ịdị abụrụ ya mana ọ nwunye nwoke ọ bụ ị nwere ike ọ bụrụ na taụn ịbataba ọ bụrụ na ha nọ n'ụlọ igota bred igota akwa gotacha ụmụ ụfọdụ ihe gasị ha bụ ndị nọ n'ụlọ na-enetere ugwu n'anya na nwunye nwanne gị ọgwa nna ha nọ na taụn ịnọ nọ ibisitie nwanne gị goro ihe wejere ụmụ ya ụnụ anọgharịsịa a ga-enwerịrị cordial relationship dị between nwanne gị ezinụlọ nwanne gị na ezinụlọ gị maka ha niile wofe ezinụlọ ahụ. Ọ bụrụ na enwere ụdị relationship dị etu a o nwezie ka o si wee daa na nwanne gị anwụrụ ọnwa erughị elu nke bụ eziokwu na nwunye nwanne gị nwoke ama ajụghị ajụ. Yes, na ọ bụrụ na gị na ya niile treat be very well as nwunye nwanne gị na-akwanyere ugwu kwesịrị ya akwanyere as nwunye nwanne gị na-eme ihe ị kwesịrị ime mana ọ bụrụ na ị na-alụsa di ya alụrụ ala ị bụ na ajọ mmadụ na-agba ya mgbe okpuru na-akparị ya mgbe nwanne nwoke nọ nwanne nwoke nwụzie ịchọ ka ikuchie ọma ekwe ịghọtara ya ịghọtago ọma ekwe so mana etu ndị Igbo si eme ihe mgbe abụla na ọ bụrụ na nwata nwaanyị yiri akwa ụjụ nwanne gị nwoke o yichaa akwa ụjụ pụta n'ụjụ ajụzie ya nne n'ọnụ anyị na gị nọkwa na ngwuru a dị anyị mma n'ahụ biko na anyị achọrọ ka ị na nwanne di gị bụ onye dị etu a chọrọ ka ị nọrọ ka o kuchie gị nwata nwaanyị a bụrụzie na ọ nabatara ya ife ọ ga-emezi iwu o kweta ka emee ya bụ mmemme a na-eme weta ọkụkọ a ga-eji mee ya bụ mmemme ịfụ ihe niile aga anụ anya ya n'anya ya obodo na ikwu na ibe ya amakwu na onye dị etu a ma gịnị kwuchiri ya maka na onye nwagba onye mee gịnị nwunye rie ọkụkọ etu a ka esi eme ihe akpa na akpa na ọfọ na ọ bụrụ na nwanne gị nwoke nwaanyị ọ na-anụ ịjụkwara ya ịjụrụ ya mụ ka o si eje na-ana ịjụrụ ya ka esi ụgwọ akwụkwọ ụmụaka ịjụrụ ya ma ọ na-amakwa akwa enwere mgbe ije na be dị gị ka igoro bred wee jee kama ihe ị gara achọ ọwụ ihe ị ga-asị mma nkechi mere gị ị ga-asị mma nkechi mere gị ọ bụrụ na nwanne nwoke a na-anụ mma nkechi nwụọ mma nkechi ama ekwe ka iruo ya nso ịghọtara ya so ọ ga-asị gị mara ebe echere akwa asụrụ akwa gị ga-echere akwa gị. Ihe obodo ji eme ihe mgbe gboo bụ na onye a si na ezigbo agbụrụ na anyị bịaziri agbụrụ ya na ọ bụ ezigbo nwaanyị ọ bụrụ na nwanne gị anwụọ asị ya nọrọ ka ikuchie ya ịghọtago ka o wee bụrụ na-akwụ ofu agbụrụ ahụ na-aga maka na ọ bụrụ na ị hapụ ya na ọka dị yọng o jee n'ilo jetụta ime o nwere ike weta agbụrụ ndị oshi na ndị ekperima na ngwurube nna gị in order to avoid such ịbụ na ya agba mbọ fụ na enwere ihe gbasara mmadụ nọkịta osi n'ilo tụrụ ime wee bata ịmakwa na ala Igbo mgbe gburu gboo ihe niile nwere usoro. Yes, ihe niile nwere usoro adịghị ekwe ka mmadụ bụrụ ofe eda adịghị ekwe ka mmadụ bụrụ ofe eda so etu a ka esi eme nkuchi ọdị ọfishal so ọdịnala Igbo sọpọtụrụ nke a maka na ọ dị ọfishal and na the two families dị involve and nwata nwaanyị dị involve kwekọrịtara ọ bụrụ na mmanya. Yes, so eji chọ ka nkọwa nkụzi a bụ na ụfọdụ ndị mmadụ aghọtara ya. Yes, nwunye nwanne gị nwoke bụ nwunye gị. Yes, mana ị ga-abụbụ onye kpọrọ ya mmadụ mgbe nwanne gị nwoke dị ndụ. Ị ga-abụrịrị onye akpọrọ ya nwata nwaanyị asị mgbe nwanne gị nwoke bụ di ya dị ndụ. Na ọ bụrụ na ị na-eme nwaanyị akaje dị iche iche ọ bụrụ na nwanne gị nwoke nwụzie ị na-echezi ka ọ bịasị gị ka ị na-asịzi ka ị bịa kuchie for what?
so mana ihe akpọbie mmadụ ịghọtara ya gosi na ifuru ezinụlọ nwanne gị nwoke a n'anya mgbe nwanne gị nwoke dị ndụ bifo ụdị ihe dị etu a mezie ka ị ghara ịbụzi na iwu ọgba aka achọ uru ọnya batara ya etu a ka ndị Igbo si debie ala ga-eme ya ọfishal ọ bụrụ nke ọ na-abụ onye nwanne ya nwụrụ isi n'azụ na-achọ ka ijekwu nwaanyị ahụ n'azụ ị na-ejekwu nwaanyị ahụ n'azụ ọmpụ na ọtọdọka ị na-eme ịghọtara ya nwaanyị ahụ chọọ ọjụ ihe niile nwere usoro ihe emee na nke usoro m ikwu na ibe ga-ama n'ọgụ ma onye dịzi chaachị n'ọdịnala Igbo dị nsọ ọdịnala Igbo aspọtụrụ mpịtọ enwere usoro esi eme ihe ka mmakwa atụ o nwere ndị nwere ike ịsị a na-ekwu ọdịnala Igbo na mgbe gburugburu na nwaanyị na-anụta ibie yes ka nkọwa ya maka ụfọdụ nwere ike na-anụ ihe ha ma ọ nọ na-eme nwaanyị na-anụta ibie mgbe gburugburu mee ka o si eme ihe na-eme n'ụbụ na mgbe gboo ọ bụrụ na nwoke nụrụ nwaanyị nụta nwaanyị anwa ọ nụtara amụtara nwoke ma ọ bụ na ọ mụtara nwa chacha ma ọ bụ na ọ mụtara nwa nwaanyị mana ọ mụtara nwoke ihe ọ ga-eme ewu ọkpọ ụmụnna ndị ikwu mmadụ one ma one na ụmụnna wee gwafa na taa na ya chọrọ ka ya hachie nwa ya nwaanyị a na ngwuru na ya chọrọ ka ya hachie nwa ya nwaanyị a na ngwuru okwu na ya chọrọ ịhachi nwa ya nwaanyị a na ngwuru a ịma na ihe ga-eme ewu na nwa ya nwaanyị awa na-ahachi gị na ngwuru anwa dịka nwoke na ngwuru a ihe ọ pụtasịrị bụ na nwa ya nwaanyị a nyaghachiri ọ ga-ejizi aka ya mee kie arrangement si na anọda ezigbo agbụrụ ndị ya na nwa ya nwaanyị a ga na-adị na mma mana enwere mmemme ha na-eme emechaa mmemme anwa o wee dị valid na nwa ya nwaanyị ahụ ọ hachiri ọ mụzie nwa ọ dị legal ọ dị legitimate maka na o nwere mmemme emere bifo ahachie ya and ụmụazị ya nwaanyị ahụ mụtara aghachiri be nna ya mụtara ọ bụrụ ga a na ifoloro normal process ụmụnna ndị kwesịrị ịnụ ya na-anọrị ya ewee mee mmemme ịghachi nwata nwaanyị a ụmụ ọbụla ọ mụtara na afta ka aghachichara ya bụ legitimate son of that family onwe ebe ụmụnna na-eke ha na ụmụnna a ya ekenye ha ịghọtara ya achọ nke ịkọta ọdịnala Igbo ọfụma onwe ebe ụmụnna na-eke ha na ụmụnna a ga-ekenye ha mana ọ bụrụ na ị mere ya nwa gị nwaanyị wee jee tụtụ ime a na-akpọ ime mkpuke maka na nke a ọ bụrụ na ịghachie nwa gị anwa ọ dị ọfishal ụmụazị ahụ ọ mụtara abụrụ ime mkpuke maka na akpara akpa enweziri ike achọtazie nwa okorobịa onye sikwa na-agbụrụ ọzọ ya na-arụzi ọrụ dịka nwoke n'ebe ọ nọ wee na-amụta ụmụazị akpara akpa so ụmụazị anwa amaetriti ha as outcast amaetriti ha as bastard yes amaetriti ha like that so maka na akpara akpa mana ọ bụrụ na akpara akpa n'ịbụ nwa agbọghọbịa ịnọgido enyi nwoke akpara akpa nọtịn tụba gị ime ịmụọ nwa be nna gị ụmụnna gị enwere mgbe ha ṅụrụ mmanya n'isi gị ọtụsị na-aghachiri gị aghachi onwe ọkwanụ mgbe ụmụnna gị ṅụrụ mmanya n'ihu ji nwa ọbụla egburu oge ahụ bastard nwa ọbụla egburu oge ahụ bastard abịa na ụmụnna agba ekwe kenye ha anọ ụmụnna a ga-asị na ọnwa amụta n'ime mkpuke ọ bụrụ na ọ nwere ụfọdụ echichi ụfọdụ a ga-echi n'obodo oruo ka echie ya echichi ụfọdụ ndị mmadụ ebido sụba n'ude ụfọdụ ndị mmadụ ebido na-asụ na n'ime na onye na-etu a ka ọ dị ọkọ kwalifaid na-agbụrụ ya n'ụlọ n'ọbụ nka n'ọbụ nke ọzọ
ịghọtara ya onye abụghị kwesịrị ịgba nke a wee ofu ụzọ nke ụzọ nke ọzọ bụ nke ọ bụ na nwaanyị di ya nụtara ya o wee bụ na di ya nụtara ya onye ma amụtara nwa denụ di ya nwụọ o wee sị na afa di ya ama efu ka ya jee nụta nwaanyị ọ ga-eji wee nọchi anya onwe ya ka o wee na-amụtazi nwa n'afa di ya ịmara ụfọdụ nwere ike na-anụ ụdị ihe na-etu a achọrọ ka akọwara gị etu o si mee ihe mere ya bụ na yes nwaanyị di ya nụtara ọ bụrụ na ọ mụtara nwa o wee chọọ ka ọ nọrọ n'afa di ya wee nụta nwaanyị gaa na-amụta nwa n'afa di ya o nwere ka esi eme omenala ahụ nke mbụgoro bụ na ọ ga-agwa ụmụnne ya na ya chọrọ nwa nwere nwaanyị ya fụrụ na agbụrụ dị etu a ya chọrọ iji anụta n'afa di ya ịghọtara ya eme ụmụnne ya ekwekọrịta esie ụbọchị anwa jee nụta ya bụ nwaanyị a ga-anụ ya ọfishali maka na akpa alahụ n'ute ndị Igbo ji atụ ilu si na agbakọ kwanye nwa n'onunu na ọ dị awa n'afa maka na ọ megide ọ hazuru mee so ihe ọ ga-eme bụ ọ bụrụ na ọ gwacha ụmụnne ya na ụmụnne di ya esoro eje nụta nwaanyị ahụ ọ ya anụta mgbe ahụ ọ ga-eje nụta nwaanyị ahụ ọ ga-enwe nwata nwoke sokwa ya wee bịa ya bụ ije ọ ga-eme introduce n'ọnya ga na-anụ ya nwata nwaanyị ọ bịara ịnụrụ maka na ọdịnala Igbo does not support lesbianism nke a na-akpọ supe asọpọtụrụ ya so o nwere mgbe nwaanyị ga-abịa ka ọ bịa nụta nwaanyị ihe o ji akpọ ya n'ọnya nụta nwaanyị a bụ n'ọnya na-eweta ego yes n'ọnya weta ego emerụ n'isi nwaanyị a na ego eji wee bu ma mmanya ma ihe ndị ọzọ ọnya ka eji asị n'anya nwaanyị na-anụ maka ọnya na-eweta ego mana bifo ekebe nwaanyị na ọ ga-enwerịrị nwa nwoke ọ ga-akwụba yes n'ọnya nwa bụ onye ga na-anụ nwaanyị a ịghọtara ya so mgbe ị nụ na asịrị na nwaanyị na-anụ nwaanyị ibie ihe emenụrụ bụ na nwaanyị na-anụ nwaanyị ibie bụ na nwaanyị wetara ego eji wee mee ego n'isi nwaanyị ibie mana ọ bụrụ na ọnya gara edini ọ ga-enwe nwoke ọ ga-akwụba nwoke ahụ ọ kwụbara mụ nwoke anwa onye ọ dịziele ịda asabisi nwaanyị a fụ na nwaanyị a na-amụta nwa ịghọtara ya akpagha a na-akpa ịmara o nwere ihe ntachi ịkọwara ọnụ na ọdịnala Igbo and omenala Igbo omenala ndị dịrị ndị yes a sị na mba na-asụ n'olu mana akwa ụkwara ọ bụrụ ofu mba dị nwere ike ịbịakọta na wee kwuo na ihe dị etu a na befa na ọ bụrụ alụ nọọ maka ọdịmma nke obodo fa ha esudu ya ọfọ ọ bụrụ kọstọm mba nke ọzọ nwere ike sị na ha nwa achọrọ etu a na-etu a ka ha si wee chọọ ka esudo nke ha ọfọ ọ bụrụ iwu wee nye ha so ihe na-achịkọwara gị bụ na ọdịnala Igbo pamitiri na nwaanyị di ihe nwaanyị amụtara nwa na be di ya nwere ike ịlụta nwaanyị ọzọ ka ọ nọrọ n'afọ ya wee na-amụta nwa n'afa di ya ọ bụrụ na a na ome ha n'ihe etu a customary wise ụmụ niile ọ mụrụ dị legitimate mana maka na ndị Igbo adịghị eje eme ihe a na-akpọ adoption na ụdị esi eme ya ndị gboo mere ya bụ ihe akpọrọ ndị agbata n'oru family nwere ego eje gbata onye a n'oru ọ bụrụ servant to that family mana ọ bụrụ legitimate son of that family so ihe a na-eme a na-akpọ adoption kịta abụrụ culture ndị be anyị maka na enwere spiritual implications yes when you brought somebody in as a bona fide member of that family, as son of that family, then enwere implication. Ọ bụrụ onye ka m bịara ịkọwa taa ihe m bịara ka m kọwara tata bụ na n'ọdịnala Igbo na nwaanyị nwere ike ịnụta nwaanyị n'afa di ya ọ dị ala and ọdịnala Igbo na-eme ihe niile in open onwere nke a na-eme nzoro m onye kpatara mmemme di na nwunye a na-eme ikwu na ibe nke nwaanyị ga-anụ ya so nwụọ mmanya wee sị na ha agba akaebe
na onye dị etu a na onye dị etu a abụrụgo di na nwunye. Mana gịnị ka anyị na-afụ n'ụwa taa? Ihe anyị na-afụ n'ụwa taata bụ na ndị mmadụ nwere ike ịnọgide ime ihe ị kwesịrị ime. Yes, ime ihe ị kwesịrị ime ọdịnala wise, then ị na-agagharị, ị na-akwụgharị, ị na-asị na ị na-anụ ofu nwaanyị while ị nwere ndị enyi everywhere. Ị sị na ị na-anụ ofu mana ị nwere ndị enyi here and there. Who is deceiving who? Ọdịnala Igbo kwadoro na nwoke nwere ike ịnụ nwaanyị onye ọbụla aka ya lụrụ, mana ọ ga-abụ ihe a ga-eme n'usoro kwesịrịnụ. Yes, ọdịnala Igbo kwadoro na nwoke nwere ike ịnụ mmadụ n'ofu nwaanyị ma ọ bụrụ na aka ya luo ya. Ọ bụrụkwa iwu. Yes, maka ndị na-efe iro na onye mere ha n'ọdịnala, ọ bụrụ iwu. Onye a ga-eche eki ma enwee necessity, enwee the need. Enwere some cases enwere need. Yes, na nwaanyị need onye enyemaka. Ịghọtara ya? Enwere ike nwee the need, enyeghị anya na nwaanyị ahụ mụtara nwa, enyeghị anya na o nwere ike ọ bụrụ na ọ bụ nwaanyị and the lineage efiluo na ha chọrọ ka that lineage na wipe out n'ụdị ya, ha wee chuzuo na ka nwa assistant nwere ike ịmụta nwoke. A na-eme ya eme, mana ihe niile a na-adị ọfishal. Ọnwa dị ọfishal. So gịnị ka m na-ewe ekwuta na ya? N'ọdịnala Igbo nwere ihe a na-eme eme bụ etu a ndị mmadụ si anakọta asị na-enwere side chick. N'ọdịnala Igbo does not support it. Ọdịnala Igbo nwere usoro eji amachiri nwaanyị ya, ma ụfọdụ akpọ ya ikuchi nwaanyị, nke ọ bụ na ịkpọrọ ya. Ihe dị mkpa bụ na enwere customary right emelụ ka o wee dị officially known na ọgụ nwa bụzi onye kuchiri onye dị etu a. Agwara m gị n'ọdịnala akwụkwọ Deuteronomy chapter 25 verse 5, no ancient law. Lee echefukwana, this ancient book a na-agwa gị bụ universal law e nyeburu gboo. Yes, so ịghọtara ya. So mana ọ bụrụ na mmadụ beziri na-eme mpụ n'ọtọnọ bụrụ ike anwụnwa mkpi na-agagharị from ebe dị atọ ebe dị atọ, ihe abụrụ ọdịnala ka onye a na-eme. So ịhapụkwara onye ọbụla ka onye ọbụla hide ya under the umbrella na ya na-eme ọdịnala, kwere na-eme mpụ n'ọtọnọ. Gwakwa gị sị gị ikwekwana ka mmadụ ọbụla si na ya na-alụrụ gị ọrụ, na ọlụcha alụghị ọrụ odina gị ka ọrụ wee gazie. Ngwa hụrụ ụdị ihe na-etu adrọ maka ịrụta bụ ofu onye mụ na ya na-ekwu, ọ bụrụ na ihe ọ na-eme, ndị agwara m ya na ihe ọ na-eme dị very bad. Ihe niile abụ ịbụrụ nwoke weda ma ibu nwoke, maka na ka a na-ekwu ọnwa ka a na-ekwu ibie. Ọ bụghị ọdị sọ ndị dibịa nwoke na-emekwuzi, ma ndị dibịa nwaanyị, ndị kpọrọ nwoke eze nwaanyị na-eko asịkwu mmadụ into ebi ụdị ndị dị etu a. Ihe a bụrụkwa ọdịnala. And onye ọbụla na-asị gị na ya chọrọ ka eme ntọ gị, then on the course na ya na-eme ntọ gị, na ya ga-edine gị ka e wee transfer power, ụdị ihe a drọ. O nwere ihe dị ka ụdị ihe anwa. The only way ị ga-esi wee grow spiritual strength bụ by following the normal process. Spiritual strength ha na-egro ya egro, ọ bụrụ ike mbute, ọ bụrụ oke ite, ọ bụrụ Igbo bụ. Ịchọ anyị grow spiritual strength etu o kwesịrị ịdị, you grow it step by step by step by step. Ihe na-eme ewu for we grow spiritual strength, ị ga-ebi ụzọ build be ihe a kpọrọ PR, ihe bụ PR, personal relation with ụmụ mmụọ. And agwara gị na more ị na-grow spiritual level, more ị na-adị attracted to ọra mmụọ, mmụọ ị na-agbagota, mmụọ ọra mmụọ gị na-agbagota. Nkọwa alụghị na ọnwụ na isoro gị that lecture ụbọchị nyere ya wee sị na achị nwere soja maatụ na ị bụrụ soja ka m hapụ ndị rank and file, ka m hapụ ụmụ ihe private, last corporal, sergeant, WO1, WO2, ka m hapụ non down, ka m gbagota na ndị lieutenant, ndị first star, first lieutenant, second lieutenant, captain, 3 star. From captain 3 star, Obago to major, 1 eagle. From that major 1 eagle, Obago to lieutenant colonel,
lieutenant colonel awa ọ bụrụgo one eagle 1 star then ọ gbagozie to colonel ọ bụrụ 1 eagle 2 star so ọ gbagozie etu anwa then for colonel anwa ọ bazie brigadier general ọ bazie brigadier general agba ya 3 star general ịma na ọgwụgwọ 1 eagle 3 star osi for 3 star general ọ bazie general ọ bawuzie 1 eagle 1 scissors ịghọtara ya ịma na onye abụghị general wee dịrịzie gawazie ma lieutenant general so ihe na-achọ ịkọwalụ gị bụ na mmụọ ị na-agbagota na level na amị the more a na-enye gị more bodyguard as a captain nwere ike bodyguard ga-abụrụ ADC gị bụrụ ofu onye mana ana m achọ ịkọwa by the time iru major ruo colonel na kantie ya onye nwere ike bodyguard gị eruo ịtọ ma ọ bụ ịnọ o nweziri ike ọ dazie na onwe ka isi eje village ma ọ na-elu duplex na village ma ọ bụ na nne na nna gị nọ village maybe na iburu gị general akante yu na enwere ike soja na-abụ ụtọ ma ọ bụ ịnọ nwere ike nara ya village na-aga ya village home then abịa na abụrụ na Abuja onwe ebe eto cantonment ị nọ ị nwere ike nwekwa ebe 2 or 4 na-esokwa gị as a general ọ dịrị isi so mgbe ahụ ị na-agbagota na rank gbaa ka a na-enwe delegates gbaa ka a na-enwe squad na-aba akị gị nweziri ike sepụ inwe special mission no special mission maybe ịwụ squadron leader na ọ bụrụ ndị Air Force ma ọ bụ na-ebuzi nnọọ na-iwezi battalion ị na-head as a head of cantonment ịmadogo n'inwego battalion na-aga edisi gị ịghọtara ya so etu ahụ ka ọ dị na ndụ nke mmụọ by the time ị na-agbagota spiritual level ka ị na-ebi uru ị na-spread your tentacles ka ị na-enwe ọra mmụọ dị iche iche na-akwụdoro gị ịmara you will not understand. Let me tell you, ọ bụrụ na anyị nwabụ aka ji ọfọ nwere level ihe agbagota ruo na mmụọ ịfụ na mmụọ dị iche iche ga-alaiki ịbịakwudoro gị yes mmụọ dị iche iche ga-abịa ka abịakwudoro gị some of you ka na-ebido n'ọdịnala Igbo ka na-ekwu okwu gbasara onye ụwa ndị ichie mana ana m agwa gị na anyị nwabụ ndị aka ji ọfọ agago level that is ga beyond that every month agwaghị mmụọ onye na-echukwa ihe adị surprise mana ụmụ mmụọ niile awụ ka e wee maintain no personal relation between ụmụ mmụọ ndị a maka ebe onye na-eri ka o si awachi now then ịmadụ na etu niile ahụ isi echukwa ha etu a ka ọra mmụọ niile a ga-esi n'ọkwa na-alụrụ gị ọlụ na-ebutere gị ihe ọma dị iche iche yes maka all of them na-alụrụ gị ọlụ etu a ka ọ dị na ije na temple chukwa mmụọ niile dị iche iche yes every month mmeji chukwa ha gadago maka na efi na-azọcha ọka na adị ekechi ya ọnụ ị ga na-echukwa ha maka na onye kene sọdị ekene ya oke a na-akwado maka iri ji na septemba a na-akwado iri ji ịma mmụọ dị iche iche onye mmeje gburu anụ nwere idea o nwere ọtụtụ ndị mmụọ na-agba ọfala na-eje celebrate with ịghọtara ya ka m bidogoro na okirikiri be anyị ka hapụ ịkpọgoro na mba na mkpọtụ okirikiri be anyị o nwere mgbe a na-ụlasị agba obi ụlasị be anyị arụsị nwere mmiri ga na-eri ji mma eriri eji at least ofu ebu must go down ịghọtara ya to celebrate na ụlasị oke mmụọ na-eri ji o nwere mgbe a na-eme ka ngeneze okpoko arụsị nwere mmiri na be anyị na-eri ji ofu ebu must go o nwere mgbe arụsị ekwu nna m ogbugbu ọdachi ga na-eri ji ofu eburu must go oke ọ bụrụ na edo oraifite na-eri ji ofu eburu must go etu a ka ọ dịkwa na arụsị ikwu nne m ebe m hụ nwa dị ya na denụ nke a adụkwa mmejekwa ịghọtara ya so etu a ka o si wee dị so mmụọ etu a ka ọ si wee ma etu a ka ọ dịgasị mana mba dị iche iche mmụọ ị na-echukwa mmụọ na-expand ya tentacles etu a bụ na mmụọ gị na ha so ọ dịrị izi etu a ka ọ dị because mmụọ ị na-echukwa mmụọ ị na-agbagota ụfọdụ ga-eji aka ha kpọọ gị na bịakwute gị na ha chọrọ ka gị na ha lụkọba ịghọtara ya
a gwara m gị etu esi megide otu mgbe ugwu nọ na be anyị wee daa return back nọkwanakwenye chukwu ahụ ana m achịkọwara gị m na etu a ka o si wee dị na level so na ndụ nke mmụọ gị bụ ihe ị ga-egro ọ bụrụ ihe mmadụ ya asị gị ka e dịna gị ka e transfer power to you ka i bido fụwa ụzọ ma ọ ka onye amara gị chake ụdị ife a dịrọkwa yes ọ bụrụ na mmadụ sịrị ka ị bịa mụọ ọrụ na bie ma ọ bụ ka o nyere gị aka ma ọ ka ọrụ ọrụ mmụọ ma ọ bụ na isi anyị nwere ego o wee sị okere ya arụ ọrụ a mana ya arụ ya wuti awuti na ya rụcha alụghị ọrụ ya edina gị nke a nka igwekwa na ụdị ha adụrọ kedu ka o si n'okwu onye ọrụ ọya aga ọrụ esiri n'ime mmehie yes because ihe ahụ ọ na-eme ewu nnukwute ọtọ nọ mana ka ndọkwụzie gị aka na ntị gị gbawa onye kpọrọ onwe gị onye akpọrọ ọrụ na-ame iko hasịa ndị mmadụ ka ha banye into sleeping with you out of fear na gị na mpịawa azụ one day monkey go market no go return you know why ka ịma nke ịmara nke ọzọ ị nwere ike na-eme poor innocent ones na-eme ihe ndị bụ novice ụfọdụ adara gị ndị dịgoro wise ama atara gị ndị ahụ adịbụrụ wise iriri ọrụ ị na-eche ị na-eko na-eghọrị ya na ha it's just a matter of time some of them ga-realize na ọrụ ka iriri ha with time some of them ga-recover the spiritual consciousness in them some of them ị na-eri ọrụ ma will call mana ị chọrọ ka ị take good advantage of them na ha mara who they are irie ha ọrụ taa mgbe ọnwụ na iji richaa ya ọrụ a sị ndị Igbo na-atụ ilu si na ọnwụ na ọnwụ egburu oji eji wee chụọ aja na-emecha na ọya ekwu ome ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ọnwụ egburu oji eji wee chụọ aja na ọ ga-ekwu ome ị marụ na ọ bụrụ na mgbe ọbụla o ji wee bụrụ data onye ahụ iriri ọrụ ọ bụ nwoke ọ bụ nwaanyị maka na ọ dị ignorant i wee rie ya ọrụ wee dina ya under the guise na ị chọrọ ịlụrụ ya ọrụ o nwere mgbe ọ ga-eruo ọmalụ nke bụ eziokwu ọ ga-ebe arịrị na ihe imeri ya na-emeri ya maka ihi na ike dị gị n'aka na-emeri ya maka n'ihi na ịma na o ji n'onu na-emeri ya maka ihi na ịma na onwero nke ọma akwa arịrị ọ ga-ebe nwere ike ime mmụọ suelu na ndị kpọrọ ọrụ abịa pịawa ga-azụ emegido mgbe ahụ ike ọrụ ga-ada ihe ọrụ dazie mgbe ahụ ije chọwa oke ọgwụ ihe agwụta chọba oke ite ihe agwụta chọba ibubo ihe agwụta ka i wee lụwa ọrụ ka i wee kpewe ekpere ma ọ chọba ka pụla ị ga-alụ ka mmiri esi wee na-ekwo ihe niile ịma ọrụ onye riri eri ka ịhụ until you make peace with that cry that soul imejọrọ na-ebe akwa na cry for vengeance ịghọtara ya ụdị ife na-etu ahụ adịrị nwere ihe dịka ka ị transfer power in that manner ka ngwa nwantịrị mara ọ ka ala gị mma ịwa nwa mpi nke agwụgwa mpi ọ bụrụ na ị chọrọ nụọ nwaanyị bụ ihe dị gị mkpa andịrị na-aghọrị onwe gị ị chọrọ ịnụ nwaanyị ịbụọ ma ọ bụ ịtọ maka ihe ndị mmadụ ya egwu na ịchọrọ ka ibilize ndị mmadụ mana ị chọrọ nwaanyị ihe ị ga-eme bụ ije gbado nwaanyị olu orie ka gbasara gị na ya it's not my problem and ọ bụrụ my business nke ahụ na oruri ya o decide ya maybe because of money maybe because of nka gịnị ya nke a gịnị egwodo nka ka dịrị gị iche mana onye anwa ịma na ọ na-ebe akwa maka ihi na ọnọdụ ya dị ya na enwere ike o nwere spiritual problem ọ na-enwe ọ laikịrọ gị yes ọ laikịrọ gị mana ọ dị ụtọ na ịma na ọ nwere ọnọdụ ya dị ya na-ewute ya ọ na-achọ solution iwerezi opportunity a wee sị na ịlụ ọrụ ya ọrụ na ị ga-edina ya ka o wee nwere onwe the poor lady na ma ọ dị poor guy enwero nke ọma nọ n'ihe mgbu nwere ike jizi atọ ka o wee nwere onwe ekwela ịma ọ na ihe mere ihe ahụ iko ha sịrị ya na osoro n'obi pụta yes and because na osoro n'obi pụta ị ga-enwe mpịawa azụ it's just a matter of time so kere ihe na-ekwu maka ya ihe na-ekwu maka ya bụ na ị ga-ewepụ aka na ịghọrị ndị mmadụ na ụdị dị etu a under the guise of ọdịnala Igbo maka na ọdịnala Igbo dị nsọ and does not support promiscuous life. So gị nwa bụ onye nọnụ na-ekwu n'iwu onye ọdịnala mana
ịnọ na-apịtọgharị na-ejekwa nwunye mmadụ na-ebitọgharị na-apịtọ you are deceiving yourself. Ọ bụrụ ọdịnala Igbo ka ị na-eme, you only deceiving yourself. I will advise you from today going forward. Ọ bụrụ na ihe dị gị mkpa maka na ụwa ihe na-akpa onye ọịwachi ya, ọ bụrụ na ihe na-akpa gị ụlọ nwaanyị na-akpa gị, you are free n'ọdịnala Igbo. You can marry 2, 3, 4, 5 na ọ bụrụ na imewubere ihe imewu is okay. Mana ọ bụrụ na ụka ị na-aghọrị ndị na-abịa ka ị rụọ ọrụ ha ọrụ ka ị wee na-edine ha, ihe ị na-eme wu gị bụ eze na-aghọrị ndị ọ na-achị. It's just matter of time. Eze na-aghọrị ndị ọ na-achị oge ọbụla otie na-ekwe agụ na ya agụ na agụ abịa, ndị mmadụ batazie anya nezie anya ma afụzi agụ. Ọrụzie mgberi agụ bịaziri, ndị obodo na-etisi nakwa agụ, ndị mmadụ si na ha ma apụtazi na-etu akụ o si aghọrị ha agụ wee dọọ epi gwogwo pieces. Egwu that legend Osita Asadebe gụrụ maka eze na-aghọrị ndị ọ na-achị. So gị nwa bụ onye na-ege m ntị, gị nwa bụ onye eze na-aghọrị ndị na-achị, gị nwa bụ onye nwere ministrị, gị nwa bụ onye akpọrọ ugo, gị nwa onwe bụ onye dibịa na-aghọrị ndị na-achị. Otu ụbọchị ma nke gị go market no go fit return. Ihe a bụrụ ọrụ akpọrọ nke ịbịarụwa ibutezi na aja afa na ọtọnọ n'ọdịnala Igbo. Gị nwa bụ onye na-ehe okwu na-asị ihe dị iche iche, na-ete gị advantage ndị mmadụ wee na-agbagharị na-edi ndị mmadụ ọrụ, na-edina ndị mmadụ na-eme mpịtọ dị iche iche gasị, malụ na ihe ị na-eme bụ dị njọ. Gị nwa bụ onye na-ajọ na-eje ma ndị nwunye mmadụ na-akpọrọ ihe niile anwa, ihe ị na-eme dị njọ, and otu ụbọchị ị ga-enweta mpịawa azụ. Ihe a bụrụ ihe ọdịnala Igbo kwuru. Ọdịnala Igbo dị nsọ, ọdịnala Igbo amaka. Maka ana m achọ ịgwa gị na ụdị omume dị etu a Chukwu Okike adịghị eleghara ya anya. Ọ na-eji ya apịawa ndị mmadụ azụ. Ụfọdụ owego ndị bụ ndị na-eji etinye ọgba aghara n'etiti famili. Ịfụrụ nwaanyị ịlaikiri ọ nwunye mmadụ mana ịlaikiri ya, ije bụ ya na onye anwa ya na ya bi bụ di ya abụrụ ọrụ ibi ya, ya si na gbara eji apụta maka na ịlaikiri ya na ịchọrọ ịnụbụ ya, ije wee jekisa famili na gị na mpịawa azụ. Chetakwa akụkọ akọ na akwụkwọ agba ochie etu David si wee jetụrụ nwunye mmadụ, nwunye onye agha ya, o mesie o wee resi Igbo pịawa azụ. Chukwu Okike were asị ya, David, ị gwara m na ị chọrọ ịnụ nwaanyị ọzọ, ghara imere gị apụ. Ịfụrọzie ụmụ nwaanyị ajadu, ịfụrọzie ụmụ agbọghọbịa na nwunye mmadụ ịmanọ mpịawa azụ. Moses wee were nweta David wee were nweta mpịawa azụ maka ya bụ mpịtọ o mere n'ebe nwunye mmadụ nọ. Etu a ka ọ dịkwa gị nwa na-ege m ntị. Wepụ aka na mpịtọ, wepụ aka na mpịtọ. Ọdịnala Igbo enwere ebe ọ sọpọtụrụ ya. Ọdịnala Igbo onye ọbụla na-asị gị na ya emechara gị ọgwụ ma ọ na ya emechara gị nka gị jee chọọ bejiri ka idina ya, ma ọ gị jee chọọ nka gị jee chọọ onye dị etu a ka ime, onye a na-edistrọị gị. Ihe ọ na-eme ya bụrụ ọdịnala Igbo. Ihe ọ na-emere uwe ọgwụ ka ọ na-agwọrọ gị, and akụwagoro gị na egwu ajọ ọgwụ dị n'onwe ya iche. Ọdịnala Igbo dị n'onwe ya iche. Na ọdịnala Igbo bụ onye awa na-atụ ụzọ ụtụtụ na-aga ọfọ, kwụwara aka ya ọtọ, onye ara eri ngarị, onye ara emebi nsọ ala, na-edeme nsọ ala from A to Z. Onye bụ onye ọdịnala Igbo, ezigbo onye ọdịnala Igbo. Mana onye ajọ mmadụ ahụ haide ndị ọdịnala Igbo nwere ike na-atụ nzu, nwee ike jide ọfọ n'aka. Mana ọ bụrụ iji ọfọ n'aka dị mkpa, maka na ndị Igbo tụrụ elu si na nwoke si na-eji ọfọ, nwaanyị si na-eji ọfọ, mana ọ bụ ọfọ na onye chie m. Now, ọ bụrụ na onye a na-eme mpụ na-eme ọtọnọ, hide under the umbrella of ọdịnala Igbo wee na-aghọrị ndị mmadụ. Onye na-etu anwa ihe niile ọ zuru ga-echigharị ya azụ, maka na ọdịnala Igbo does not support idecide na-eme mpụ na ọtọnọ, na-ebe ndụ iko dị iche iche under the guise niile eme ọdịnala. Ịsịkwa na mmadụ na ọkwa idina ya ọrụ ya wee gazie, maka na ụdị fere etu a adịrọ. Ọ bụrụ na onwe onye bịakwutere gị ka ị rụọ ọrụ ya ọrụ, ọ bụrụ na ị chọrọ inyere ya aka, hapịa ya gaba. Mana ịsịkwana ka ị were imerie ewuchi awuchi anya gị nwa nwaanyị mmadụ na-asị ya rụọ ọrụ ya ọrụ, gosi ya na igwere ego, o wee sị na nsogbu adịrọ na ya ga-alụrụ ya ọrụ, mana ị ga-enye ya nke ọzọ. Ị na-aghọrị onwe gị, maka na ọrụ a na-achọ ịlụlụ ga ama aga. Ya gazie n'aha Chukwu Okike chepụrụ ime ihe niile. Ọnwa ajụjụ ị nwere na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka a gbara gị afa mmiri, send ya meseji na WhatsApp 08138243871. I repeat
0813 8243 871. Yes, let me repeat for the last time. 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi ma gaa ọfọ n'isi nwoke na nwaanyị ndị tụnyere anyị n'oge awa nke eziokwu all over the globe. A sị m na distance ama abụ ebarịa, ezughị oke ama abụ ebarịa. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, let there be miracle, let there be depression, let there be breakthrough, let there be miracles upon your lives. Ebe ọ bụla ị nọ, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka ị na-ekwenye ka ihe ọma mere gị n'ụbọchị taata bụ Orie, ya gazie n'ọfọ. And then even the YouTube, my personal friends, I can get chat to my WhatsApp number. That's my personal WhatsApp number to link me direct. Yes, 0805 78 37 672. 0805 78 37 672. Like I said, what did you need?